Ezinụlọ ndị be Umeoji na Ezinifite Agụata na Anambra Steeti emerego mmemme bụ nke ha ji wee lote nne ha na nna ha nara mmụọ bụ Sir Andy na Lady Ngozi Umeoji. Ya bụ ihe mmemme were ọnọdụ na mbarabe ha na Akụ Village Ezinifite. Ọ dọtara onye nọ na Ajamat bụ Peter Cardinal Okpaleke bụ Bishop ụka Catholic na Ekwulọbịa nakwa ndị ụkọchukwu na ndị dịgasị iche iche na ya bụ mmemme. Ka anyị sonyere Queen Anigbogu. Sir Andy na nwunye ya bụ Ngozi bụ nne na nna onye ji ọkwa Deputy Managing Director nke Zenith Bank bụ Dame Adora Umeoji na onye nọchitebere anya ọgbanta nkwado nke Agụata n'ụlọ omebe iwu nke etiti bụ Honorable Chukwuma Umeoji na ụmụnne ha. N'okwuchukwu ya, nnukwu ụkọchukwu bụ Cardinal Okpaleke kwuru na mmemme ahụ abụgoro ihe a na-eme kwa arọ inye nne na nna ndị bụ Umeoji ahụ lagoro mmụọ nsọpụrụ, wee kwuo na ndị ahụ rapụrụ ntọala ife Chineke ofufe inyekwara ndị mmadụ aka, wee kwuo na site na omume ha ahụ Chineke goziri ụmụ ha ndị na-esokwa ụkpụrụ nne na nna ha rapụrụ. O kwukwara otu ezinụlọ ahụ si wee lete ụmụaka karịrị 1,000 na ekeresimesi a gbara, wee kwuo na ọ bụ ụzọ esi akụ ezi mkpụrụ. N'okwu ekele ya, otu n'ime ụmụ ndị ahụ lagoro mmụọ bụ Maazị Emeka Umeoji kelere ndị ụkọchukwu niile bịara mmemme ahụ, kelekwa igwe obodo ahụ bụ Chukwuma Bob Oji na ndị niile wepụtara oge ha wee bịa nọnyere ha. N'okwu ya kwa, igwe Ezinifite bụ igwe Oji ọ kwukwara na ndị be Umeoji na-eme mmemme inye ekele ahụ kwa arọ dịka nne na nna ha si wee na-emebu mgbe ha dị ndụ, wee lụtụkwa aka ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche ha megasịrị na emume ekeresimesi iji wee gọzi ndị mmadụ. Ụfọdụ ndị litere erere n'ihe ndị ahụ ndị ezinụlọ Umeoji mere bụ Oriakụ Azuka Ezeobi onye di lagoro mmụọ, Paulinus Iboro na Chidebere Otinyere, ndị kelekwara ha ekele n'ihe ọma niile ha mere ha, wee kwa Chineke ka ọ gaa n'iru na-agọzi ha. Na mmemme ahụ enyekwara ndị mmadụ ọgwụ n'efu, nyekwa ha ihe onyinye dị iche iche. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.